Anyị na-abagide maasị dị asọ nke ụbọchị tata, maasị nke eji echeta ezinụlọ dị asọ, ezinụlọ Jesu, Mary na Joseph. Na mbụ anyị na-ekele Chineke maka onyinye ezinụlọ dị etu n'ụwa, wee na-ayọzi Chineke nna pụrụ m ife niile ka o buchelite ezinụlọ anyị elu iyi ezinụlọ anụnwa dị asọ. Na-ekele Chineke na ndụ ndị nna ndị nne na ụmụaka niile, wee na-ayọ onye nwe anyị ezi nchekwa pụrụ iche ka onye nwe anyị na-echekwa anyị n'ime ezinụlọ anyị dịgasị iche iche. Akwụkwọ anyị dị ọma asị dị asọ n'ụzọ pụrụ iche. Parish na ya lụkwa n'isi parishioners niile, ma ọ na ọnụ ma ọ na-esi ka Chineke bụrụ onye amara na onye afọ ọma, biko kpatara onye ọ na-akpọ ya maka ebe o si wee na-agbakarịsị ya, ka mkpụrụ obi ụmụnna anyị ndị nwụrụ anwụ na mkpụrụ obi niile bụ ya gara aga. Jesu mere ihe ya mere ọ bụ mgbe ndị aka Jesu onye nwanyị na masị nke ụtụtụ n'ụwa gị na-ebe a ma mgba nke onwe gị ị na-echekwazi ime aja masị n'ụgbọ. Maka ihe omimi ndị ya dị nsọ, ka anyị kweta na anyị emeghego sitezie n'ikwupụta njọ anyị gaa. Ndị onye zitere igwe obi rụgharịrụgha, onye nwe anyị ma ebere. Gosi mmekọrịta ịhụnanya ezinụlọ ahụ, ka anyị wee ṅụrịa usoro gị keta ụgwọ dị ebighị ebi dị na be anyị n'eluigwe. Anyị yọrọ nke a site na inwe n'anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị na Chinedịkọta otu nke mmụọ nsọ, tupu site n'ụwa tụ ụwa niile.
na-akwanyere ndị na-achụrụ Chineke egwu na-esokwa ụzọ ya.
Family life is a gift. When I say, Kachina Kena Rio to neighbor Doko, sit and Christ Demona. He mere mobile demona. Agame Kenedia. He mere mobile demona. Agama Demaro. Oh,
elu na ezinụlọ nke Jesu Mary na Joseph nke a ga-eṅomi eṅomi ewubere na 1921. And what is very significant in Adwani, the Holy Family of Nazareth. Ezinụlọ Chineke ubere anyị gosiri welitere anyị elu n'Igbo na-asị n'ụzụ amaghị akpọ ogene ka o megide ka onye ebe anya n'ọdụdụ. And the family is very fundamental to the life of the church. Without the family, again, with the church, Ghana calls the family not domestic church, called miniature church. I call Chineke Toronto and nowhere. Or congregation of families to make church. Nyekpatana. Anaghị abụ mma etu usoro ya mụba ebe ị nọrọ na ọ na-abụ nke gị. That is not the intention of God. Ọ bụrụ na onwe ka ị ga-esi na-ege our holy family, our holy father Pope Leo XIV meeting na ceremonies ya ana nkụzi ọ na-akụzi about the sanctity of the family. N'ebe a ka ndụ si wee na-agbasa, ndụ ga-populate the church, and from the church heaven will be populated. Ndị ga-eje eluigwe bụ ndị nọ na nzukọ. Ndị nọ na nzukọ bụ ndị si n'ezinụlọ dị iche iche. So all the linked up like that. So onye ọbụla a mụrụ n'ezinụlọ ọbụla bụ a candidate for heaven. Onye mere maka njem nke eluigwe. Nwesịkwa ihe mere na ọ gbafuo nke a bụrụziara anyị ọghọm. Mana ọ bụrụ ebumnuche nke Chineke ka ọ bụ. Ewee bịa na fọgụ nke isi Sirach. The writer of the book of Sirach, Ben Sirach, wee na-eche anyị n'iru ndị ụmụaka ka ọ kwadoro okwu tata. Ka pụrụ ndị nne na nna na-asọpụrụ nne na anyị maara ụmụnne anyị ndị pụrụ anyị ebe. So aga m achọkwa ha ajụjụ ọzọ maka na Mr. Emma Ezenwelu ka anyị jiri ilete ba mmadụ bịa ndị communion si fada ndị achọrọ na ndị ọya so anaknya no betul ya kan kamu harus senang maka mana ada stage awak ni nak coba ya dong ya maka dia kerja karena keluar so sekarang cukup lah John Nasile. Wale n'obi nke o si pụta n'elu ha nkwanye ọbụla ibe ebe a ụmụakwụkwọ mkpa ndị na nwunye ọnụ kemgbe 60 years ago si n'ọnụ.
Sekarang kembali yang pada guru Yesus usaha ini namanya apa? Ina sekolah nah harus apa namanya? Kada bapa ini ada. Ono kada bare yang pada ine eji na ezi ndị ọnụ na mgbaziri ọnụ na-azụ ụmụ ọnụ Chineke nyegoro ọnụ edebe ọnụ dị nkwado ụlọ nke ma jikọba na aka nne ụlọ ọzọ aka nne ụlọ jikọba na ọzọ apa yang dia nanya? Kuputar barang, kalau ini suka, kacau curu ya, nah pada waktu pada ini, ya cina jikoran, mana apa ini kau ya, nah nama mana ada guna yang berdoa, yang berdoa kau, kan kau cakap apa? Chineke gọzikwa mgbaka anụma ụlọga abanye ka ụmụ iji na-egosi ịhụnanya ha na mkparịta ahụ nke dị n'etiti ọnụ nna na nwa na mmụọ nsọ. Biasa nopo stata. Ayo Chineke na-apụ m ife niile ka ọ na-akọzi onye ezinụlọ anyị na-enye ndị nne na nna na ụmụaka onye ọbụla ị na-arụ ọrụ kwụsịrị n'ezinụlọ ka ezinụlọ dịkwazị asọ ife anyị ga-aza bụ
nna anyị na-eme mmemme na inyere anyị nwa gị onye biri n'ezinụlọ nke mmadụ n'etiti Maria na Josef meenụ ka anyị na ha bụrụ otu n'udo bụrụkọ n'otu n'ịhụnanya. Anyị yọrọ nke a site na Kristi gị nwa anyị.
Amen. Unyamane. Raja ayo unyalage. Mesinaro kelane. Na Joseph yaso. Kaizumane. Mutanchido. Nime amara. Dogi. Aniyo ka. Stella Christi Mane. Unyamane unyalage. Itu apa kau sebenarnya kemudian nasi, begitu sekolah ini penting. Ini rumah jelas, mana juga mau yang ini
Kami pun semua berangkat membawa karena banyak minggu nanti dari rumah coba memang tidak coba. Sebenarnya bukan sekali sebenarnya banyak di kalau semua kalau perlu saja kita cukup jika ni sistem waktu ni sebenarnya yang mana bukan dia cukup sikit tu kalau saya misalnya ni
mee ka ndị niile natara achịcha eluigwe nke a na-eso okporo nke ezinụlọ dị nsọ ka ọ ga-abụ anyị tachaa ahụhụ nke ụwa anyị soro rite uru nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi dị nwanne anyị. Ka Chukwu ji ike niile gọzie ụlọ Nna na Nwa